Ndewo ụmụntakịrị, ana m anabata unu na Igbo Kids TV. Daalụ nke ukwuu maka isonye taa. Taa ga-abụkwa ụbọchị ọṅụ na mmụta. Anyị ga-amụta asụsụ Igbo, anyị ga-ekwurịta okwu, anyị ga-amụkwa ihe ọhụrụ taa. Ka anyị bido. Igbo kids, come and learn with me. Igbo words and culture too, fun for you and me. Igbo kids, sing, dance and play. Igbo kids, learning Igbo every day. Taa, anyị ga-amụta banyere ezinụlọ. Ezinụlọ bụ ndị anyị hụrụ n'anya. Ha na-elekọta anyị. Ka anyị bido. Nke a bụ mama m. Mama m na-elekọta m. Mama m hụrụ m n'anya. Mama m. Nke a bụ papa m. Papa m na-echebe m. Papa m na-akụziri m ihe. Papa m. Ọ bụrụ na ị nwere nwanne, ị ga-akpọ ya nwanne m. Ọ bụrụ na ọ bụ nwanyị, nwanne m nwanyị. Ọ bụrụ na ọ bụ nwoke, nwanne m nwoke. Nwanne m na-egwu egwu. Nwanne m na-enyere m aka. Nke a bụ nne m ochie. Nne m ochie na-akụziri m akwụkwọ. Nne m ochie hụrụ m n'anya. Nke a bụ nna m ochie. Nna m ochie na-agọzi m. Nna m ochie na-ekwuru m okwu ọma. Ka anyị kwughachi ha ọnụ. Mama m, papa m, nwanne m, nne m ochie, nna m ochie. Ezinụlọ dị ezigbo mkpa. Anyị na-asọpụrụ ezinụlọ anyị. Anyị hụrụ ezinụlọ anyị n'anya. Daalụ maka ịnọnyere m taa. Ka ọ dị ụmụ m.